Jenesis isiokwu nke 50 site n'amaokwu nke mbụ. Josef wee dakwasị n'iru nna ya, kwakwasị ya akwa, sutụkwa ya ọnụ. Josef wee nye ndị oru ya bụ ndị dibịa iwu ịgbasị ozu nna ya. Ndị dibịa ahụ wee gbasị ozu Izrel. E wee debezuere ya ọgụ ụbọchị abụọ, n'ihi na otu a ka a na-edebezu ụbọchị ndị a na-agbasị ozu ha. Ndị Ijipt wee kwara ya akwa ọgụ ụbọchị 30. Ụbọchị ịkwara ya akwa wee gabiga. Josef wee gwa ụlọ Fero okwu sị, Biko, ọ bụrụ na ahụtawo m amara n'iru unu, biko kwuenụ na ntị Fero sị, Nna m mere ka m ṅụọ iyi, sị, Lee, mụ onwe m gaje ịnwụ, n'ili m nke m doziworo onwe m n'ala Kenan, n'ebe ahụ ka ị ga-eli m. Ma ugbu a, biko, ka m rịgoo lie nna m lata. Fero wee sị, Rịgoo, lie nna gị, otu o mere gị ka ị ṅụọ iyi. Josef wee rịgoo ili nna ya, ndị oru Fero niile, na ndị okenye ụlọ ya, na ndị okenye niile nke ala Ijipt, na ụlọ Josef niile, na ụmụnne ya, na ụlọ nna ya, wee soo ya rịgoo. Naanị ụmụntakịrị ha, na igwe ewu na atụrụ ha, na igwe ehi ha ka ha rapụrụ n'ala Goshen. Ma ụgbọala ma ndị ịnyịnya na-ebu wee soo ya rịgoo. Ọmụma ụlọ ikwu ahụ wee dị oke ukwuu. Ha bịarue ebe nzọcha ọka nke Atad, nke dị n'ofe Jọdan. Ha wee were iti aka n'obi dị ukwuu, dịkwa ike nke ukwuu, tie aka n'obi n'ebe ahụ. O wee meere nna ya oruru uju ụbọchị asaa. Ndị bi n'ala ahụ bụ ndị Kenan wee hụ oruru uju ahụ n'ebe nzọcha ọka nke Atad. Ha sị, Nke a bụụrụ ndị Ijipt oruru uju dị arọ. N'ihi nke a, a kpọrọ aha ya Ebel Mizrayim nke dị n'ofe Jọdan. Ụmụ ya ndị ikom wee meere ya otu a dịka o nyere ha iwu. Ụmụ ya ndị ikom wee bubata ya n'ala Kenan lie ya n'ọgba nke ọhịa Makpela nke Ebraham zụtara ya na ọhịa ka ọ bụrụ ihe onwunwe nke ga-abụ ala ili, n'aka Efrọn onye Het n'iru Mamre. Josef wee laghachi na Ijipt, ya onwe ya na ụmụnne ya, na ndị niile soro ya rịgoo ili nna ya mgbe o lisịrị nna ya. Ma mgbe ụmụnne Josef hụrụ na nna ha anwụrụwo, ha sị, Eleghị anya Josef ga-akpọ anyị asị, ọ ga-enyeghachikwa anyị n'uju ihe ọjọọ niile anyị mere ya. Ha wee nye otu onye iwu n'ebe Josef nọ, sị, Nna gị nyere iwu tutu ọnwụ ya, sị, Otu a ka unu ga-asị Josef, Arịọ m gị, biko, gbaghara njehie ụmụnne gị na mmehie ha, n'ihi na ọ bụ ihe ọjọọ ka ha meworo gị. Ugbu a kwa, biko, gbaghara njehie ndị oru Chineke nke nna gị. Josef wee kwaa akwa mgbe ha gwara ya okwu. Ụmụnne ya wee jekwaa daa n'ala n'iru ya, sị, Lee, anyị ga-abụrụ gị ndị oru. Josef wee sị ha, Unu atụla egwu, n'ihi na ọ bụ n'ọnọdụ Chineke ka m nọ. Unu onwe unu kwa, unu chere ihe ọjọọ megide m. Chineke chere ya ka ọ bụrụ ezi ihe, ime dịka ọ dị taa, idebe ọtụtụ ndị ndụ. Ma ugbu a unu atụla egwu, mụ onwe m ga na-azụ unu na ụmụntakịrị unu. O wee kasie ha obi, gwa ha okwu na-aba ha n'obi. Josef wee biri na Ijipt, ya onwe ya na ụlọ nna ya. Josef wee dị ndụ ọgụ arọ 150. Josef wee hụ ụmụ Ifrem nke ụmụ ụmụ nke atọ. A mụkwara ụmụ Makia nwa Manase n'ikpere abụọ nke Josef. Josef wee sị ụmụnne ya, Mụ onwe m gaje ịnwụ, Ma Chineke ga-eleta unu n'ezie, mee ka unu si n'ala nke a rịgorue, ala ahụ nke ọ ṅụụrụ Ebraham na Aịsak iyi banyere ya. Josef wee mee ka ụmụ Izrel ṅụọ iyi, sị, Chineke ga-eleta unu n'ezie, unu ga-esikwa n'ebe a bugo ọkpụkpụ m. Josef wee nwụọ, ọ gbara 510, ha wee gbasị ozu ya, e tinye ya n'igbe na Ijipt.